ịghọtago ọya bụ ijide naanị ya bụ ọya bụ ijide naanị ọya bụ ijide naanị ụna na ọcha na-ekwu iteghete ọya bụ ijide naanị ya bụ ife anyị na-atụ kịta bụ okirikiri ka a na-agba ugbo so na adalị alị ijesia na ime gịnị ịnachiata ebe a o nwere ebe ịgwa aga ijesi ya anachiata ebe a ụnụ chọọ ka anyị tara ya ka anyị mee onye nwere wepụta foonu taịsị ahụ welu n'ite naanị ma ife ọbụla ụbara ụnụ nwa ya ụbara gbakọọ na ife afọ ọ ga-enyekwa ụnụ ite naanị ka anyị mee ya kịta oke maka nsọ ya n'English ịmana anyị nọzi n'ọgaz ịmana ịbụla anyị goziri program 9 iwere 9 ịtaịsị ya 9 to any number ife ọbụla ọ nye gị ịgbakọ ya ọ ga-enyekwa gị 9 mee ya kịta mba iwere 9 taịsị any number ọsọ gị taịsị 1 million Okay, 18. 1 plus 8. 9. Thank you. Times any other thing. 6 plus 3. 6 plus 3. 9. The science in Ọdịnanị, it's all scientific. 1 plus 8. 9. Ọdịnanị science. You have lost the science. Affirmation. Maka na ike nga ezuo na ịtọ ọ na-afụbịa ike nga afọ kịta anya enweghị agụma ịtọ akwa ahụ a na-akọzi gị onwe eze ebe ị na-agazi I understand. Yeah. Load that song. Now, if I don't watch it, I'm going to 2 plus 7. And where you can get, you know, I got you. And where I watch it now, and you say, and where's the Asato? Now, to believe for that one. Oh, get on 9 and Galaba, I don't have an Galaba again. All the 1, 2, 3, 4, 5. All the getting, you say, Galaba, get out, you say. I just said, and keep us over again. Iri, can you maybe Iri? All of Africa now, no go now. Everyone was getting out now to say, Obaro, if you go to me. Even though for your national agenda, I feel I'm going to come up with an airport. Even though for your national agenda, maka na iburu to obara gene obara ofu ya iri afusi na mgbọrọgbọ oriri ya ọ kasị nkọ ụnụ n'anya kịta ụnụ n'anya ụnụ afụ na ọnya kpatara eji afụ ya apụta na-afụ ebiri ụwa a na-abụ ebiri ụwa mana ịgbara na ndị mmadụ na-anya ife juru oyi na mmụọ mana mmadụ maka na ịbịara mmiri ọsị ya na anwụ na-acha mmiri na egede ọ juru oyi otu afọ ka ọ dị n'ife a juru oyi mana ma na mmanụ nọ n'ife juru oyi n'ebe afọ ike anya bata ndị ọcha pụtafa asị gị na best revenge is south cold ọbụla hot asị gị dajụọ chee echiche kedu ife a na-eme n'echiche kere mgbe ije echiche ọrụ mgbe ife juru oyi ọmụ ife dị ọkụ ije echiche ebe afọ ike ife juru oyi na-ete
ya bụ unu n'anya na iri anọ bụ 10 unu ga-afụ 7, 8, 9, 10. Nke a bụ ofu ngalaba mgbakọ. Unu ene anya na nke ọzọ unu afụ ịmara ife niile kịta abụgo ụbara so fancha niile achịkọgo. Unu na-ene anya unu na-afụ na ife niile kịta na-achịkọzi achịkọ ife ụmụ awele ma ise na ọgbọgọ egwuọ ife niile chịkọzi achịkọ. So na ngalaba ife niile anọ 1, 2, 3, 4, 5, 6 olugo gịnị isii. Chetakwanụ na isii anụ a kịta anọ ya edesara ya na gịnị na-agali ofu. Ya bụ na mgbakọ niile a-emere gịnị ọchịkọna. Ngwanụ ka anyị gosizie unu ebe ndị ichie nọzi wee karịzie onye ọbụla final finance. Unu n'anya kịta ife niile a kịta unu gbakọsịa ife niile a ngalaba niile a kịta unu gbakọsịa ya ọ ga-enye unu ijide ofu. Ọ ga-enye unu 9. Unu gbakọsịa ife unu nwa ife ya ihe na-ekwu unu nwa ife niile a ụbara. Unu nwa ya ụbara nwagide ụbara masịa ya. Unu gbakọbakwa ya unu ga-eme gịnị? Unu ga-enweta ijide naanị ka anyị tara ya anyị mee ya kịta. Anyị mee ya na ife ndụ edepụta bịa edepụtara. Eme foonu. Ka anyị mee na ese onye ọ na-ewepụta foonu ya. Anyị gbakọba ya. Anyị gbakọ na ife akịta. Ife akịta ngalaba akịta anọ bụ gịnị? Ofu ọkụ ya. Ngalaba akịta bụ ofu ọkụ ya. Ọ bụrụ ya 1. Ngalaba akịta bụ onye ka ọ dị? Ebuọ ya times 2. Ụna na-agbakọkwa ya. Ngalaba akịta anọ bụ ofu ka ọ dị. Nke anọ akịta anọ gịnị abụrụ ọgbọ so rapịa. Anyị bido ebe gịnị ịgbakọgodi ọ ya enyekwa gị ofu fa so ọ bara uru ọmanụ na ntị nna egwu. So na unu n'anya unu afụ na ebe ụwa kewaziri ebe a ka anyị ga-ebido ya na okike ebe okike bido ya bụ na ngalaba mgbakọ akịta bụ ofu ka ọ dị ọrịa ofu iwe ọgbakọ ya ibe na ịtọ ngalaba ya na-ebuọ ọrịa ngalaba mgbakọ ya na-ebuọ times 2 na-abalị na ngalaba mbụ bara times ngalaba ebe times 2 nke akịta anụ adị gịnị ọ dị ịtọ times 3 nke akịta anụ adị bụ ole ọ dịkwa ịtọ times 3 nke akịta anụ adị gịnị ịnọ